this CD to somebody here. I thought there's a woman who can explain that to us. Any woman from 40 years up knows what is ofe agbada. Ofe na-adịghị eti nnu, ofe na-adịghị etinye mmanụ, a na-eji ede esi ya, na-eju kara aka, na azụ a na-akpọ ịkpọ nkwa. Ofe a, a na-eji akwụkwọ ofe, akwụkwọ aṅara wee na-ete ya. Ofe na onwe ya wụ ọgwụ. Nwanne, ịmara ihe nkọga ofe wụ ọgwụ. Ọ ga-adịrị gị na mma. Iricha ofe agbata, a na-eji efere eri ya. Onye nze nọ ya, anaghị eji efere, ite aja. In case ya afọ, a ga-ewere agbụpụ, akọta agbụpụ n'ọtụtụ, were ite aja adọwa n'elu ya, ya ezo nwa ahụ, mee ya ọkụ, ewere mmanụ tee n'aka, were ụtara ede fọrọ afọ. Wee nwanne ya rịkwụrụ m na mma. Ladies and gentlemen, Reverend Wiwu is about to leave the hall, and I pray that the God of heaven will keep and guide you. God bless you. Put it up for him. Just put it up for him. Thank you, my brother, for that contribution. If you need the CD, just go down there and take it. I'm calling on our brother, the SAG. SAG himself, come forward. All members of the great union. Everybody should come here. If anything you are doing, please come forward. Biko, unu kwuru anyị kpọpụta SAG officially. Let him come forward and do justice to this custom. SAG, ị ga-adị. Biko, ndị chief, pụtara na na John SAG. High chief, Padiduru, ụlọ omume. Leave whatever you are doing. Biko, unu kwuru anyị kpọpụta SAG officially. Let him come forward and do justice to this custom. SAG, ị ga-adị. Biko, ndị chief, pụtara na na John SAG. High chief, Padiduru, ụlọ omume. Biko, bịa na ụmụ na anyị n'azụ. Ọ wite ebe anyị ga-agba. Igbo Union members, please, we want you people in front. Yes. Leave whatever you are doing, please. Leave whatever you are doing. Come forward, come forward, come forward, people. Union members and executive, please come forward, come forward. Anaga, ana-apụta. Lọlọ Uche Muhammad, you are highly welcome. You are highly respected in this place. God bless you. Thanks for coming. Yes. The good microphone. Okay, please. Please, I crave your indulgence for silence in the place because culture is taking place now. Just watch what you are doing. Cha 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 Igbo kwen! Cha Igbo kwen! One. Amara ye, mmadụ onye a. Ee, amara ye, amara ye, mmadụ n'ebe a ee. Cha nwana la ke! Ee, tutu na were okwu igwe nye onye maara ihe gbasara iji n'aka, achọrọ m ịkọrọ unu na ihe emeghe taa nwaahịa njọkụ, ihe nne anyị na nna anyị ji bido ime ihe nwaahịa njọkụ. All late 70s ya kwere iri ji Naijiria. Ndị dinta gara ọhịa ji eme na agbụrụ na agbụrụ. O nwere ndị nwere ji agbara, were nwee ji gbara, were ji ọcha. Confirm. Nwaanyị ori nye jikwa agba agba. Ndị agadi ebe ji ewu gị nwee ji ọcha, onye enwe ji mmanụ, ijebe kie ke eke ya were gị ya trade by barter. Eji nwee ji na nchi na nchi niile mara mma. Ji ewu nwaanyị ajọkwa nwoke, dịka ndị okwu chọọchị ji bịa mee ihe baptism. Ndị gara ahịa ji mara gado The G wu GI wu whole hunger. Confirm, kụọ n'aka ndị Igbo. Nwa akwụkwọ akịrị ọ na Lagos anọ. Unu anya, achọrọ m ka mmanwụ unu bịara ha ọbụla ndị Igbo na-eme ka mgbe otu ewee laa. Na o nwere ndị tara ahụhụ iche anyị na-eme taa. Ndị o nwere ndị gara ebe ahụhụ ndị ojii agba ọkụ ebulagha ha. Mana ndị nwụrụ nri mana Igbo aghọọla alaeze ebe ọ bụla ị gara Igbo ya. Confirm. O nwere mgbe m nara eme m nwere enyi nwaanyị ugbu a ya bụ onye eze mgbagbu. Far back. Nwanne ya nwoke ya jụrụ nwanne ya nwoke si gịnị mere eme ya jọtụ onye Igbo na-eme ya si ya sọpụsị ike emere eme. Confirm, ndị Igbo kụọ n'aka. Ije n'obodo Rọshia taa, onwe village nọ ebe na onye Igbo nwere nwa. Ọ ga-ekeru mgbe a ga-enọ n'ụwa ma atụbara na Dutchland. Taa ka ọ dị. Mana otu o ji bịa taa, lawa ndị echiri echichi onye nọghị ya agaghị m ịgwa ji ka ọsọ ọbụzi eji echiri echichi. Confirm. Nna mere nwa abacha, onye mere ji dị iche ngwa ji tara agaghị m ịnabata gị mgbe ahụ mere ego. Mana ofe obodo eji bịara mmadụ anaghị ọlọ ọgbọ ọkọnkọ ma ọ bụ onye ọkọnkọ. Otu aka ọ dị. Ana m asị nke nwoke osiri nke nwaanyị siri ya adịghị ala. Ise. Ọ na-aka, kụọ n'aka ndị Igbo. Ụmụ amụma lawa ndị ichie ndị ọzọ nọ ya a na-asị gị ọ gị usekwu ibe na-enwe ji na-enwe nna anyị ji bido anyị na-enwe ji zụọ n'ala bekee onye ji gị ibe gụọ ọgwụ onye ji mụta mama anyị anyị sị gị wara anyị ji ka anyị na-eri ka Chineke elu n'aha nna na nwa na mmụọ nsọ. Ndị Igbo n'ebe a, ihe anyị mere taa wụ iri ji wụ omenala eji mara ndị Igbo. Onye nọ nga anaghị anụ Igbo tupu ya gba atachi onye na-asụ. Ọkwa ya dị akwa. Ihe anyị kwuru maka ndị agbata obi anyị na-anaghị anụ Igbo. Ee, biko, enwere otu okwu chọrọ ịgwa ụlọ maka enwere ebe anyị gara n'afọ ole gara aga a na-ajụ ma ndị Igbo a na-eri ji n'obodo oyibo. Onye ajụrụ ya ya sị ọnwa eziokwu maka Chineke ndị Igbo wee special God. Taa ka ọ dị. Ebe ọ bụla anyị gara, ị na-azụ ahịa chi gị na-anọnyere gị ya na-aga n'ihu. Ọ bụrụ ndị Igbo bụ ndị na-akpọrọ aka bịa ala ha nwere nye ihe ọbụla. Ọrụ mgbe anyị nọ na school, principal ọ na-adụ anyị ọdụ ya sị mana atọ m ka onye ọbụla were lawa na ị nọrọ na school nke a ị kwesịrị ime ihe eji mara gị ahịa na ị na-agba ma ọ na ị na-agba ọsọ arụ nke ị na-eme ya wụrụ osisi ya ka anya ga-ederi m na report card. Ụmụnne anyị na-etinye anyị bịara taa wụ ọganihu ndị Igbo. Ọ ga-arụrụ anyị niile mma. Ise. Anyị na-ewere ụwa na-enyefe eze ji. Yes. Ya wa anyị nye udo na ahụ isi ike. Biko kọrọ m eze ji aka. Nne ya ọbakwara aba enwekwara ejiji ejike Otu a ka ọ dị. ọbụ ole Ọnwa akụkọ ewu. Asị ike ndị nwe nwatakịrị agbọghọ nkwa kụwa mbọ nwa nwa n'ihi na mara na nza akụ agaghị egbu nwa ma akụ egbufu nwa gị nwa gị nwa gaghị egbu na-asọ onye nwanne ya nọ n'ala eze ọ bụrụ ka ọkụ mmụọ. Enweghị ike ime n'ụwa. Ọ bụ otu o ji bịa. N'ụbọchị taa anyị gbakọkwanyere ebe ahụna m ji ụmụnne anyị wepụtara anyị ọ dịghị otu ọ dị agaghị m ile nwaanyị anya na akpara agakwa m iji ya. Ọ na-akụ wụ na. Otu ọ bụla o ji bịa. Ọ na-akụ wụ na. Ee, titi wee. Aga m ime otu ndị iche ejiri ya gwa m sị m gawa n'ihu n'ihi na asa imi nkịta ọkụ ya adịghị oke nwe m ga-egawa n'ihu n'ihi na asa dị ndị ọ ga n'owere obi dịka ole ji ya ebi n'ihi na amara sị ọwụ gị rie ya egwu ọwụrụ ka agụụ ọ bịara ọ lara. Otu a ka ọ dị. Ya wụrụ ka ehu isi ike ọ bịara. Otu a ka ọ dị. Wapụ ebe. Ka e nwere sọ bịara. Yes. Nsogbu ọbụla na-akpọ onye ijuru n'ihu adịghị nwa Igbo ga-enwe ya sa nyewa ya uji ọwụrụ nwa Igbo nọnị sa nsogbu ya n'ụwa ka eme n'ụwa mgbe ya nọ na ya ọka ya chọrọ akwụkwọ ya na-anọchi ike ka ọ ga na-enwe ya. Otu a ka ọ dị nwa afọ. Kụwa n'aka. Nwa Igbo ụkwụ siri ike otu nwaanyị adịghị mkpụrụ afọ bịara anyị si ka anyị ga-ewa ji ọ ga-adị nwuchi ezi. Onye spring wụ na. Gaa bụrụ nwa Igbo ị chọrọ adị onye hụ gị ya dị ka egwuwere gị ego n'ihu si ka anyị ga-ewa ji onye ọbụla na-ega anya n'ihu ya so onye ka ọ makalata igwe. Ọ na-akụ wụ na. Ise. Gị ga-awụ nwoke adịkwaghị nwaanyị na-agwa okwu na-ekele gị ka ọ bụla ilere anya ya ama ọsụ n'oge ochie ọ gara na-agwa nwaanyị okwu ya were okwu n'ezie ya n'ala ya were okwu ya hidebe anya. Otu a ka ọ dị. Kụwa n'aka. Hey. Anya nwachala chi ya ka anyị na-apụ sa gị ka gị ji aka gị asị agụ olu chọrọ ọgwụgwọ gị mana aka na-akpọpụ si ndị Igbo niile mba niile gbakọrọ ebe otu unu ji hapụ ihe niile unu mere iji bịa ịnọgide maka omenala Igbo si ọgwụ otu ka Chineke nọ n'igwe ga-eji nọnyere n'igwe. Ise. Ụmụnne anyị mere ihe kpọrọ anyị unu agbalịala ihe ndị a niile anyị ahụ ha adịghị n'osite elu n'ihi na nke Chineke nyere ụmụ Izrel nri n'ọzara kemgbe adịghị mgbe ọzọ anyị nọrọ masị nri n'ala ọzara ọ na-asị adịla mgbe unu wetere mụrụ ji mee ya wụrụ si ya wụkọrọ udu ya kọrịla mmiri. Otu a ka ọ dị. Anyị nwa chikwa n'ebe niile mba dị iche iche bịa ịbịa ịnọnyere unu otu ụzọ o ji ruwere anyị isi a ga-abịa si ya ruwekwara anyị ma anyị ga ala. Ise. Onye ọbụla bịara ebe nyere ụmụnne anyị aka iji kwado ha ọbụla ebughị n'obi ka e gwụkwa ha ọma si adịla m ha ichi ma ihe aka wepụta m ihe itinye ọkwara m adịghị iji iji obi ọcha gị bịawa Chineke amara sa adịghị iji si Chineke tinye gị n'akpa gị anyị nọ ndị agba si anyị gwa anyị mmaji kwuru mmaji. Ise. Mana akpọkọ ezi si ya lekwe ụmụ niile anyị mụrụ n'obodo ụmụ nwaanyị na-elụwa n'obodo si nna ka nwa tokwe n'ihu nne ya tokwe n'ihu nne ya. Confirm. Ka anyị nwee ụmụ gị wụ ụmụ akpọrọ ha aha ụmụ ha na-akpa anyị. Ise. Ka anyị kpọrọ ha anya ma ọsụ. Ise. Otu a ndị nwe anyị mụrụ anyị ọtụtụ n'ime a ga-amụkwa anyị n'ala bekee a mụrụ anyị n'ụlọ anyị ji ụkwụ anyị bịawa ebe anyị aga mụọ ndị ka anyị ma anyị akpọrọ ndị ka anyị bịawa n'obodo a esi Chineke ebe ọ bụla nwatakịrị ala esi echefuride nne gị echefuride nna gị. Ise. Anyị nwa ndị a na-ebe sị anyị biko udo ka mma ugo adịghị mma ọnwekwa onye nọ n'ahịa na nwanne ya na-adịghị mma biko isikwere gị ala. taa dị ya ga-emechi. Ise. O nwere nwa Igbo n'ebe ga-ịhụ ma ọ ga-enyere nwanne ya aka ya afụ ndụ ya sọ ọ dịghị, ọ bụ onye ke ọ bụ echigbu ọbịa ya si adịkwala ka ehi nwere ya chikwa ka ehụkwa n'ụzọ nwanne ji afụ ndụ nyere ya aka. A sị Chineke na-ekwe ya ka ọ karịa otu ebe o jiri. Ana m akpọ ọkụ si ịhụ n'otu anyị ji nọrọ n'obodo anyị bụ ndị ọbịa imere n'ụmụ Igbo, imere n'ụmụ Igbo ọbịa n'obodo abịara n'ime ya. O nwekweghị ha anyị ga-ekpe oche ya, ọ bụrụgodị ka ndị obodo kpere oche okwu ndị Igbo anaghị ahụ okwu. Ise. Ọ bụrụ ụlọ ọrụ nwa Igbo ọbụla akpụrụ ụkwụ ya dị, ọ bụkwara onye ha asị a na-ata ntị ya, aga m ịgwa kesa nwa Igbo ga-ede ya tụfu ya. Ise. Ọ bụkwara onye ha asị okwu ya naghị ekwu ekwu, aga m ịgwa kesa nwa Igbo ga-akwụ ya okwu ya sị ya ndị mechọ. Ise. O nwekwe ngwa ọrụ ụlọ anyị jiri mejọ ịhụ n'otu o jiri rasa azụ mụ na mmiri na-aga gọọmenti adịghị otu anyị ga iji mechie ma ọ masịkwara gị ma onye ukwu ọrụ ya lawa ka kwuru otu ta adị n'otu ọha jiri mejọ nna gbaghara anyị iwu ahụ ụmụntakịrị ahụ ga-ahụ ọbụla gbaghara anyị adịghị ma emere ike anyị ha ga-eme lamaghị ahụ ịhụ n'otu o jiri ichedekwa otu o jiri la akwụkwọ ọzọ ịhụ mata na ibu na biko ziga gbaghara anyị ka anyị ga-ewu ji ya anyị ga-ewe ya ya wetara anyị ndụ, wetara anyị ọganihu. Ọ bụla echisi a okpukperechi agbanwee. N'oge ochie ha wụ ha gara ịhara abalị 7 gaje daa isi daa ntị wit njọkụ fụna ya mepere ihe ya ya ọ gara ịwa na-ekwu okwu ebe ekwu a na-agba ekpere ahụ a na-agba ezi a na-agba ugbo ndị mkpa otire anakwa ada akwụkwọ nwa ụmụnna anyị. O nwekwara ebe asa ga-ebe nkwa si ya ekele dịrị Chukwu onye ji slippers gawa n'ụlọ okpere Chineke mkpasu. Anyị gara ịwa na ya bụ ji ndị bekee sọwụla aha Jizọs obeka anyị si ọwụ anyị nwere n'ahịa ọwụkwa onye Chukwu abịa ọwụ Jizọs Kraịst onye bụ ndị iche ndị iche ọwụ Holy Spirit ọwụ ya ọchịchịrị. Ọwụ na mbụ ka o bidoro ọwụ onye amụma anyị kpọrọ ya na mbụ ha na-ere abịa na mbụ ọwụ ebe na mbụ na ọwụ ebe o ji bido ụmụnna anyị gara ịgba na ya wụ sị asa ọbụla enweghị otu eji eme ọwụwa ihe Biko, finish chief. Gaa n'ihu. Cha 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 cha, Igbo kwenu! Biko, ụmụnne m, ife anyị na-eme bụ ịwa ji. Ji bụ ji ọkụ. Ji bụ eze nri ụwa niile. Biko, don't step aside our cultural ambassadors. Ugwumai, they are coming to stage anytime from now. Please stay put. Don't go away. Ji bụ ihe ndị Igbo ji eje mba. Ji bụ ihe eji ama dike. Ji bụ ihe eji ama ọgaranya. Ji bụ ihe eji ama ezinụlọ. Ji bụ ihe eji ama obodo. Ji bụ ji bụ eze nri. Agri himself. Ụbọchị taa, ewu ụlọ oge a ga-eme ya maka na omenala, maka omenala a na-eme bụ ọ bụrụ na enye ji ele. Bountiful harvest. Enwe ụba. Put your hands together for him. Ebe ụba anyị enwe ụba mmadụ, ụba ihe niile, o wezuo na-egbuo oge ọrụ ama wa ji a n'afa ndị Ọkịja, n'afa nwa bụ Chief Jenny Obi agụ igwe gazikọbịa nke bụ na n'Ọkịja onye na-ekweta ekwetara m ya. Agri Ọkịja. Put your hands together for him. Ọ ga-adịrị Igbo mma na Eke. Eze. Ọ ga-adịrị anyị mma n'Orie. Ise. Ọ ga-adịrị anyị mma n'Afọ. Ise. Ọ ga-adịrị anyị mma na Nkwọ. Ise. Biko, a ma ejikwa mmadụ ọyọ wee gwa unu ji a n'oge onye ọbụla. Ọ ga-adịrị gị mma. God bless you. Agri ga-adị. Agri ga-adị. Ị ga-adị, ị gaghị akọ n'ụwa. Onye ya mara ka Chineke. The only man Agri you have for Confirm. Ị ga-adị, ị gaghị akọ n'ala. Ị gaghị akọ n'ala. Onye nzọbi ire n'ala. Yes. O nwere ka o siri dị, but o mere anyị assure na ya ga-abịa. Thank you. Onye nze n'izu fight. Take all the negative for arrangement. Then was sure he is appointed nwanne. So I am very grateful. Onye nzọbi ire. Biko, kọọ n'aka mama aka. Imere nwanne. Ee, nkịta choke akpọrọ akpọ ọzọ wee ọ na-eji mkpu ike na. Ee, nwanne m, mgbe m lere anya akpakpọ nga ya mmadụ onye aka onye aka onye ji ahụ onye ọwụ onye ji ahụ ndị ejuwa o ya ọwụ oge mkpara ego taa ha yipụta ibu n'isi ndị nọ nga ga-asị ya mma ọ karịrị akarị. Onye nke mmiri asị asị spikas bịa ọ ọbụla ga-etoro onye akụkọ ha dị mkpa. Ọ ga-adịrị gị mma. Ọ ga-echi epepe. Biko, onye nwanne m nwoke siri kọwaa anyị gọzie ọfọ, anyị nwere ike gọkwuzie ndị ọwa anyị ibe n'ọfọ. Ihe anyị na-ekwu owu ọfọ soro ibe ewe. Ise. Nke ọbụla anyị ọ ga-abụrụ anyị anyị ndị Igbo ebe ote Chukwu si nke anyị anyị ga-anọ n'otu ha. Dịka m sikwere wee kwuo, onye nze a na ya asị a ga-enye 1 million ka ya ga-enye 1 naira, ọ bụ ya agaghị agba izu n'azụ. Agbara m izu nwanne m nwoke ụnụ na-alụ olu. Confirm. Put your hands together. Put your hands together. Shall we with you through custodians of Igbo culture? Yes, thank you. Onye nzọbi ire. Please, you can do. May you live long in Jesus' name. Amen. O nwere onye ọzọ chọrọ ịgwa anyị? O nwere onye ọzọ? Biko, o nwere ndị ọbụla dị interested ịgwa anyị na ha bịara because Onye ọbụla chọrọ ịwa ji pụta, bịa bịa waa ji ekwesịrị ji a. O so na support to Igbo Union Mönchengladbach. That hall I know I'm not taking now. Yes. That project, we must achieve it. Cha cha cha, Igbo kwenu! Yeah. Cha cha cha, Igbo kwenu! Because our chairman number one, Ndị Igbo, unu zuru ka eme. chairman himself. Ọ dị ka anyị na-awa. Anyị niile nọ nga, ma wara ya ma nwa anyị, onye ga-atụ Ori na-eji ọrụ n'ụlọ. It's our culture. Iri ji is our own Christmas. Before the advent of the white man, Iri ji is our Christmas. New Year festival, ọ dịghị easy. Ha, Chimoku gị na ọgbọ. Put your hands together for Ugwumwanyi Cultural Group. Pride of Imo Yeah. Distinguished ladies and gentlemen, one of the sponsors of this great occasion, in the person of Her Thank you. Thank Association anyị agba si chia na ndị a si okenye anyị ga-edowere ihe ha ga-eri, anyị ga-enye ha ọna, anyị ga-akwanyere ha ugwu ruru ndị bi na state capital. Ee, ụlọ amarasa anyị bụ local government, ha bụ state capital. Anyị mekwara ha ihe eji iwu state capital. Ee, ihe m ji n'aka here ya na ọ bụrụ ike ị na na plan ya arụ all this thing na arụ. Ndị na-enwe sabi na €500. Na-enwe sabi, na-enwe sabi, na-enwe sabi. Abụrụ na ndị Every Sunday, all stress, all your stress. Enjoy your people at the door. Our people Na bẹ̀rẹ̀ sáré mi kàn án ooru. Egbula ya. Na alaba ewe. Eru keme, eru keme. Egbula keme. Onye ọma. Mastercraft on the beat. Original Mr. Flavor. Every day na party, every day na jolly oh. Oh yeah, move your body. No time for story oh. Where my woman? We supposed to the party oh. No time to check time. Everybody shake it, baby. Shake it. Oh yeah, mama eh, eh. Oh yeah, sister eh, eh. Shake it. Oh my baby oh, eh. Time to party oh, oh. Shake it. Oh yeah, mama eh, eh. Shake it. Oh yeah, sister eh, eh. Shake it. Oh my baby oh, eh. Time to party oh, oh. Shake it, I like it when you do sharp oh. Back it, I like it na niko sharp oh. My yo yo yo, uchangu changama. My yo yo, usije kudanganya. The way you wanna roll it, nataka my heart, and I can't control it, nataka mwenza. Hasade, ade, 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 asanyonga unite, ade, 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 ade. That's why Oh yeah, mama eh, eh. Oh yeah, sister eh, eh. Oh my baby oh, eh. Time to party oh, oh. Oh yeah, mama eh, eh. Oh my sister eh, eh. Oh my baby oh, eh. Time to party oh, oh. Girl, your body sweetie, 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 and your fine face pretty, pretty. The way you whine, you be naughty, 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 and your backside bukwa egweji. Aliko dey here, You supposed to throw it. Adenuga dey here. You supposed to throw it. Who's your daddy? Too much money, oh. Follow your leader, 1, 2. Everybody shake it, shake it. Oh yeah, mama, eh. Oh yeah, sister, eh. Oh my baby, oh. Time to party, oh. Oh yeah, mama, eh. Oh yeah, sister, eh. Oh my baby, oh. Time to party, oh. Oh yeah, mama, eh. Oh yeah, sister, eh. Oh my baby, oh. Time to party, oh. Oh yeah, mama, eh. Oh yeah, sister, eh. Oh my baby, oh. Time to party, oh. For this my party, man ya plenty, oh. I say for this my party, you go chop plenty, oh. Where my woman, we supposed to the party, oh. No time to check time. Everybody shake it, baby, shake it. Oh yeah, mama, eh. Oh my sister, eh. Oh my baby, oh. Time to party, oh. Oh yeah, mama, eh. Oh my sister, eh. Oh my baby, oh. Time to party, oh. Oh yeah, mama, eh. Oh my sister, eh. Oh my baby, oh. Time to party, oh. Oh yeah, mama, eh. Oh my sister, eh. Oh my baby, oh. Time to party, oh. Young D. Every night and day, the boy you dey fly to Dubai. All the way from Naija to just go venture for Dubai. I travel to America just to go charge my phone. Bad belle people no make una leave me alone. Hey, I say when money not take, people they carry me play. When money not take, everybody run away. When money not take, na na na, people they use me they play. Say when money not dey, nobody look at my face. Oh, the feeling, the feeling, the feeling, the feeling, the feeling, the bar. The ladies, the ladies, the ladies, the ladies, they wanting the bar. Brother, when the going is good and good, many, many people will be your friend. When money not there, people they carry me play. When money not there, everybody run away. When money not there, na na na, people they use me they play. I say when money not there, nobody look at my face. Hey, them say me a the craze. Original good boy, Mr. Flavor, If you get the money, make you spend them, brother. Eh, eh. Oh yeah, make good turn on no up for my sister. Eh, eh. Oh yeah, once in a while we supposed to get jolly. Eh, eh. Oh yeah, yankulu yankulu dance my sherry. Oh oh. When money no dey, everybody a bubble some. I say when money no dey, my guy you are the only one. Aburukutu mame, oh we turn about I tell you. Tonight you no flavor to my yo. Where papa one bayasa. When money no dey, umu wanya bosono. I say when money no dey, I love you, but no no no. I cricket dance, baby. If you want to touch, you will take on. Tonight you no flavor to my yo. Where papa one bayasa. The feeling, the feeling, the feeling, the feeling, the feeling, the boy.